Forum UK Nwanyị bụ ugwu na-ewetara unu oziọma nke a na-akpọ Making It Happen for the Igbo Woman. N'eziokwu ụmụ nwanyị ga-anụrịrị nke a. Ụmụ nwanyị Igbo niile, oge eruola mgbe anyị ga-ezukọ ọnụ ma nọdụ ala kpaa maka ọganihu ụmụ nwanyị. A ga-enwe ịkụ ụka pụrụ iche na Santa Cathedral na 8th March 2015. A ga-enwekwa ọgbakọ ọzọ nke pụrụ iche na 9th March 2015 na Owerri Plaza Hotel. Ụmụ nwanyị ibe m, gbaa mbọ ka ị bịa ka ị soro mkpatụgharị uche na ọganihu ụmụ nwanyị. Kulitenụ ka enwe ike ịkpa otu ihe ga-esi wee dịrị anyị mma. Ụmụ nwanyị ndị